ụtụtụ ọma nọ ndị ọma nji eme ọnụ ụmụ ọdịnala Igbo. Abụ m onye nke gị Ugochi Tubelu. Kịta ka bụ 8 minutes to 9, that is 8:52 Nigerian time. Ụmụ ebunu ndị anyị ga-ebu na temple taa maka ya bụ mmemme anyị nwere n'ụbọchị taa bụ Nkwọ. Letakwa na m gwara gị na a ga-eme consecration of the new temple tata. Ndị ọzọ na-abịakwa na ndị dịgoro down now. Ọkụkọzi kasị nkụ. Ndị kwere nkwa dị iche iche ma ndị sịrị ka a gọọrọ ha ọfọ. Kwesịrị ka a gọọrọ ha ọfọ n'ụbọchị taa. Ụfọdụ kwere ụgwọ ebulu, ụfọdụ kwere ụgwọ ọkụkọ. Wọọlụ ị na-afụ part of the temple ebe mmụọ dị iche iche nọ, mana ndị n'ọrụ mmụọ na onwere ndị na-anọ n'ilo. Nke a bụ the new temple. Yes, ọ the new temple. O nwere mmụọ na-anụ ya, special deity nwe ebe a. Yeah, ọ the new temple dị here. O nwere special deity so ya na-anọ. Ọsọ ya na nwunye ya na-anọ. Nwere mmụọ ọzọ ya na ya na-anọ n'ebe a. Ka wee bụ na ebe anyị na-edebegasị ọkụkọ, livestock. Ka bụ the old temple Ugochi Tubelu Oraifite. Ka bụ the old temple. Enwere ọtụtụ mmụọ nọ ebe a. Ka bụ the old temple maka ndị mabie nọ. Yeah, of the old temple. Ị ga ebe anyị na-agba afa, mana nọ na-agba afa. Yeah. Mana nke a ọ the new temple. New temple dị ha. Anyị ga-emepe ya. Ọ na ejesia mmiri bata. Egodo ndị mmiri kwe mmadụ. Anyị chigatazie ihe dịka ebe 11 o'clock. Anyị bidozie gbugba anụ dị iche iche, gọba ọfọ dị iche iche. Ya gazi nwekwara ike isonye na ya na mmụọ. Face east. Ga ọfọ kwubi okwu. Ị chọrọ iketa oke na aja na ọba na n'ụbọchị taa. Ya gazie. Akwụkwọ m onye nke gị nwe ajụjụ nwere ike ịjụ m. Send your message na 08057837672. Ugochi Tubelu Oraifite. Nwadama ya gazie. Ime ya bụ new temple anyị dedicate tata. Wee na-aga ọfọ n'ebe nwoke nọ, nwaanyị nọ. Na-aga ọfọ n'isi ndị enyi m niile. My subscribers, ndị niile na-ege nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo. Ndị niile na-echere anya ezi echiche. Ndị niile anyị rụrụ ọrụ. Na ndị niile ihe anyị na-eme n'Ugochi Tubelu na temple na-amasị. Ana m ekenekwazi na-ayọkwazi n'isi ndị niile gburu ebunu. Imirikite ndị mmadụ ndị gburu ebunu kwụnyere ụgwọ ka e wee gbuo ebunu, egbukwara ebunu. Wee gọọrọ ọfọ n'ụbọchị taa. A sị m na Chukwu okike abịa ma na mmụọ anyị ji arụ ọrụ n'Ugochi Tubelu ọdịnala temple ga na-echekwa ha. Ha ga na-ejeje na-abata abata. A ga na-achụrụ ha ndị amoosu, na-achụrụ ha ndị ajọ mmụọ na ndị ajọ mmadụ. A ga na-achụrụ ha mmụọ na-apụ apụ nchegbu. Ọ ga na-achụrụ ha ndị otu nzuzo, na-achụrụ ha ndị amoosu mmụọ na amoosu mmadụ. Ndị niile ndị ọchọngoroko, ndị soro mmụọ gbuo mmụọ mmadụ, soro mmadụ jewe na akwa. Ọ ga na-achụ ha. Onye chụwa ụnụ ya daa. A sị m ndị enyi anyị niile, ndị niile na-erote Ugochi Tubelu ọdịnala temple wee na-eche ihu na east, wee na-ayọ ka ha keta oke na ọrụ niile na aja niile na ọfọ niile a na-agọ n'Ugochi Tubelu ọdịnala temple na aja niile anyị na-achụ kwa ụbọchị kwa ụbọchị. A sịrị m ụnụ jee mezuchara ihe niile bụ ọchịchị obi ha. Ndị enwere ego mana ha nwere mkpa dị iche iche, jeenụ za ha ekpere, jeenụ mere ha mkpa ha niile ka ha nwee ego ha ga-eji wee rụọ ọrụ dị n'ụzọ ha. Maka na m na-ekwu ya mgbe kwuru mgbe na-adị ụka ibe na ọ na-agụ akwa. Ndị nọ na ana mmadụ, ndị jere obodo oyibo mana ha anọgo 5 years 10 years na ana mmadụ, nwere ihe ha mechapụtara. Ihere na-emezi ihe ịnọ na ana mmadụ, ihere na-emezi ihe ịnọ na ana be nna ha. Jee mepere ha ụzọ. Ndị na-eme biznes ka nwoke na-afụ ha n'anya ka nwaanyị na-afụ ha n'anya. Ndị ọ bụ na ndị ajọ mmadụ gbara ụchụ
ndị ajọ mmadụ kechiri ekechi si na ha amapụta ihe jee tụọ ndị na-etu a na-agbụ. Ndị agwọrọ ọgwụ mmụọ ma ọgwụ mmadụ wee kechie na vileji dị iche iche wee sị ndị ajọ mmadụ wee sị na ha ama abụ mmadụ jee mee ka ha bụrụ mmadụ. Chụwa ndị na-agwọrọ mmadụ ọgwụ, chụwa ndị na-ekechi mmadụ, chụwa ndị na-eche ndị mmadụ ajọ echiche. Ọ ga-asị ndị niile na-anọ under this my voice, ndị niile na-anụ ụfụ a na-agọ n'ụbọchị taa a na-ededicate this temple, ekwubie m okwu wee yọọ mmụọ niile anyị ji alụ ọnụ Ugochi tubelu ọdịnala temple sị na ndụ m ga-adị, na ndụ ndị niile na-ege vidiyo a na ya n'olu m a na ndụ ha ga-adị. Ha ma nwụnata nwere nwa ha ọbụla ga-anwụ n'ihu ha. Ha ga-adị ogologo ndụ ka nka. Nọọ ndụ bụ isi akụ. Ha gbuo n'ihu ha ga-egbute mma, gbuo n'azụ ha ga-egbute mma, gbuo n'aka nne ha ga-egbute mma, gbuo n'aka ebe ha ga-egbute mma. Onye chụwa ha anya daa ihe m na-ekwu. Asị m na akakaka ya ama ha, jijiji ya ama ha. Onye sị na agwụ nke ya ma acha mpama ya aba na nke ya. Asị na ha ga-ejere obodo na-arụ obodo, na ha ga-eme ka ha ga-adị ka ibe ife ọma na-afụ na be ndị ọzọ na-aya afụ ya na be ha. Asị m ndị aka ji ka ha nwere onwe ha, ndị agwọrọ ọgwụ mmụọ ma ọgwụ mmadụ wee jide na ha ma enwere onwe ka ha nwere onwe ha, ndị eji ndị otu nzuzo achụ, ndị eji ajọ mmụọ wee na-achụ. Asị na taa ka ọ ga-ebe ebe ọ bụ na onye anọ na all over the world na taa bụ nkwọ ka m Ugochi tubelu na-aga ọfọ n'isi ndị enyi anyị niile na ndị niile anyị rụrụ ọrụ na ndị ọzọ niile ndị enwere ego mana ha na-echeta na-eme ihe rituals nna agwa ha mee. Ma ndị na-eche ihu na isi na-ayọ ka emere ha ebere, biko jekwa mere ha ebere, mee ka ụzọ ha chake ka ha nwere ike nwee ego ha ga-eji wee bịa gburu ha anụ wee gburu ha ebunu. Anyị na-ayọ ndị niile eji ndị atụrụ ịga mmụọ na ndị atụrụ ịga mmadụ, ndị n'obodo oyibo mana ndị nọ na vileji si na ha ama abụ mmadụ. Ọ ka nwa onye na-etu a jee bata na nwaanyị atọ n'obodo oyibo ka anyị kwuru n'ụbọchị taa sị na ọ ma emezi wee na-agbago mmụọ na-apụ apụ, mmụọ na-apịwa ndị amoosu azụ ka ijebe ọrụ jebe Igbo jee tọba ndị eji na agbụ. Ekwuru m ya were nkwụsị ike mgbe niile na agwụ na my mission is actually to help people live better life. Jee tọwa ndị mmadụ, ndị ekere agbara otu mmụọ na ndị agbara otu mmụọ na ndị ekere agbụ ka ha nwere onwe. Taa na-ededicate this temple, ekwubie m okwu osi gaba east, gaba west, gaba north, gaba south, gaa zụwa ndị mmadụ ndị eji ka ha nwere onwe ha, ndị atụrụ ịga, ndị asị na ha ga na-ata afụ, na ha ga na-alụ ka elefant na-eri ka ọkụkọ ka anyị si na tata na ọ ga-ebe. Asị nke fupo mere ha ndị ụchụ gbalụ na ha nwere ike inweta ego na ọrụ ha ya akwụghị ụgwọ, na ha ga na-atọili for nothing ka a sị na ọ ga-ebe taa. Asị na tata bụ nkwọ ya akwụtara ha ihe ọma na ụmụazị Igbo na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ, na anyị ga-edu ude na-etu anyị si wee gaa n'ọfọ ka ọ ga-esi wee mee na nkwọ, mee na eke, mee na orie, mee na afọ. Si na onwere onye ọ naghị ekwuga nwunye wee gwuo na mmụọ na-apụ apụsị ya gaba. Igwe mmụọ niile anyị ji alụ ọrụ Ugochi tubelu ọdịnala temple ka ị gatụọ ndị mmadụ na-abụ ka ha nwere onwe, na-etu anyị si kwuye ka ọ ga-esi wee mee n'ọfọ na oshi ise.